Otu a ka ọ dị. Kii! Ọ otu ọ na-adị ebe a anaghị ekwu bụ dịka ewuola ọtị onye ọbịa balance ya. Isi ụtọ agbatịsịa m ụkwụ.